otu ụzọ na iteghete otu ụzọ na iteghete otu ụzọ na iteghete otu nkeji na iteghete otu nkeji na iteghete otu nkeji na iteghete meaning 1/9 otu ụzọ na iteghete otu ụzọ na iteghete otu ụzọ na iteghete otu nkeji na iteghete otu nkeji na iteghete otu nkeji na iteghete meaning 1/9